Greetings, my lovely people. Common Sense chapter 1 verse 9 says, be your own light to face your own darkness. Be your own light to face your darkness. You need to look on Imantana you every time. Melemunka, at a time, Obunonia Himehosi. If Tabaya so come Nazokum Nakunana. You need to make use of as of that time. Ahonya working as who would you may fail. Any rugi, he make a use of it. He won't quick and your also. For the fact Nonya Hunyugi, Aputalo, Nonya Hutobari Adoba Mobuno will Nyabo Isina Minabife. Madam, where you want at 10 naira Nenukita. Onanya Nanya Bezuno, Nanya Nandoya, or Bruno do Madise. We feel like okay on 1 naira. Okay, see on Madisa 1 naira. Or what is saying cause of falafel? Watch a quabo we. What is saying cause of falafel? Wo by each and a mother very good in here. What is saying cause of falafel? Work one poro gamita one poro aka education in. A man then at Twanya, Obo Nirisanya 1 naira on your gidata 1 hour on your gi. You may expect on your quagoso. In where you can just gas on your quagoso, or not wagging or draw. By then, he tag as teaching Ben Association. By then, he tag as Onya Chohinaka. By then, a fotabe as Onya Bakudorogazu. No, other easy, all easy, go on and work again. Be your own light to face your own darkness. And when you get your parents, Ejidego, and when you get your mom, Ejidego, and when you get your dad, Ejidego, and when you get one of your brother or your cousin, Diego, or help work you once, make a use of it. MN expect that na no ga digide like that. MN expect that na obu ni di sia ye patakwa tomorrow. Iyo kwa na aka ye enye gi. No. Enyere gi ki were okudo ki were aburu mmadu. Ki nwekwu ike nyekwa onye ozo, ki nwekwu ike help kwa another person. Be your own light to face your own darkness. You need to be ife nke onwe gi, buru ife nyere onwe gi. Onye a na-enye enye enweghị okwu aka. Onye ṅụṅụ ogodo ada agbasi egwu ike n'ọgbọ. You need to inwe akwa nke gị nwa ka ọ ya ka inwe ike iji eme ife ọhụrụ na ị chọrọ iji eme nwee ike yie mgbe ọbụla sọrọ gị. Be your own light to face your own darkness. Kwụrụ n'ụkwụ gị, ị nidiri ịkwụ n'ụkwụ gị. Kwụrụ n'ụkwụ gị. Hope on somebody. Don't hope on anybody. Anything can happen tomorrow. Nobody knows tomorrow. Anything can happen at any time and at any day. Be your own light to face your own darkness. Onwere darkness. Nobody. Onwere darkness. For the fact na amunyelu ọkụ ka efu ụzọ. Eminu na niga na-eme expect ka onye ahụ tọ na amunyelu onye bụ ọkụ ahụ. Mgbe ahụ ọ munyelu gị datu ọkụ ahụ ifuru. Make a use of it. Ka ị nwekwa ike munyekwa ọkụ, ka ị nwekwa ike bụrụkwa ife nyekwala onye ọzọ. Ndị be anyị na-atụ n'ilu na-asị na ọgaranya ofu onye bụ ọgaranya afụfụ ka ọ bụ. Mgbe ị nọ na-eche ka eweta ka enye gị ka eweta ka enye gị, o nwekwara ndị na-atụ anya ka iwetakwa ka inye ha. And mara amalụ na onye ọbụla na-ahụ kwa mgbe na-ayị ife kwa mgbe na-ayị ife nwere mgbe ị ga-eje yọọ mmadụ no matter the quantity onye ahụ fụrụ ya nwee nya bụ ife no matter how surplus ọ fụrụ ya dị. Nwanne o nwere mgbe ya bụ yọọ ya ahụ akabe ya ọ gwa gị na ọ dụrọ na ọ dụrọ bụ na ọ dụrọ. Ọ pụtaghị na ọgbara ajọ mmadụ. Ọ pụtaghị na ọ gbakụdoro gị azụ. Ọ pụtaghị na oke ahụ ọ ka kiyakwara ọ ka fụkwara gị n'anya but ọ chọrọ ka ịghọta na anya bụ ife adịrị izi na ọ dị izi ị ga-enwe ya. And that is why ị ga-eji make use of it. As of that time ị nwere that opportunity ahụ. Be your own light to face your own darkness. Be your own boss. Ị nidiri ibu ọga aka gị. Ị nidiri inwe nkwuwa okwu aka gị. Ị nidiri kwụrụ n'ụkwụ gị. Ị nidiri ibu ife nyere onwe gị. Maka na ichebe ka onye ọzọ mụnye gị ọkụ, o nwere ike otu mbọsị ife ndabido nwere ike dabido ya. O nwere ike onwe ka o si dụrụ ya manya mụnye na ya bụ ọkụ ị nọrụ n'ọchịchị ị na-ebe ọ dịka a gasị agbakụdoro gị azụ. Mana mgbe e nyere gị n'ime ka use of it, make use of it today. Think well, make use of it. Don't expect someone to be giving you every time you ask. Be your own light to face your own darkness. Everyone has his own darkness.
Everyone will have his own darkness. Be your own light to face your own darkness. Greetings, my lovely people. Please share this message and be a blessing to someone. Subscribe to my YouTube channel. I greet you all. Thank you.